ụmụnna nwezuo akụ iro na-asị ana afa gị adịkwa na registra ụmụnna ibi nwa ikorobịa for this era for this age nna gị na-ezokpune gị na irubeghị ịbụ ụmụnna maka na nna gị nọ ndụ maka na nne gị nọ ndụ mara amara na isi awa chọọ okenye ọfụlọ o ruole gị bụ nwata. Ụmụnna siri ike n'obodo. Ụmụnna bụ the strongest kindred enwere. Decision ọbụla ụmụnna gị mere nwanne m ọ naghị ehi mmiri. Kwee ka afa gị baa na registra ụmụnna. Anaghị ama ihe Ọnịcha gwara Obosi maka na gbanụ wee gwuchie ji emesịa egbu ukpere na abụọ wee hopụta nke fọnụ. Ọ bụ na ụmụnna ka a na-ekwu asọkọtara eze anya sọkọtara eze anya ofu mbọsị ekuru nkata wee gwa eziokwu. No matter your richness, ọsọkwa gị bụrụ ọgaranya ọsọkwa gị bụrụ ogbenye, ịbịa na ụmụnna everybody are equal. Ọ na ụmụnna ka eji anọ n'ugwu onugbu gwa onugbu na ọ na-enu inu. Ọ na ụmụnna ka a na-eke ihe niile equal. Egbuo anụ eke ye ma onye ukwu ma onye nta a na-ekporu nke ya. Ọ bụ na ụmụnna ka ọgaranya na nwa ogbenye na-azụ anya anụ. Ụmụnna siri ike mana ụmụnna tọrọ ụtọ maka na ọ bụ na ụmụnna ka a na-eme mmekọrịta ụmụnne. Ọ na ụmụnna ka ị ga-esi wee mata onye tọrọ maọbụ onye tọrọ gị. Ọ na ụmụnna ka okenye ji ekwu history ntọnana ka esi were mụsa ka esi wee tọọ ka esi wee too. Imekọta ihe na ụmụnna gị na ụmụnna gị ewee so okwu amapụ gị na ụmụnna. Ọ ga-ehe ka ị ga-ama na n'ala eze eluigwe na ala eze ụwa abụghị ofu maka na ị gaghị abata na be onye ọzọ nata ya ihe maọbụ mmadụ ịbata na be gị yọta gị ihe. Ama na ntị dị ama na ntị dị. Biko kaba arụ ka itinye afa gị na ụmụnna sonye n'ihe ndị obodo gị na-eme. Onwe onye anaghị emete ya maọbụ onye na-akpa nsi na ụmụnna gị, single that person out ka akpọọ that person ka akpọọ okwu aha afa ka ọ ghara ịbụ ije na outsiders ị na-ekwu na onye na-akpa nsi na onye ekechiri akara aka gị nwa maọbụ na onye nakara ụnụ akara aka ụnụ mana ọ bụ na ụmụnna ka eji asingle that person out. Ọsụkwa onye bụ na ọgaranya ọsụkwa bụ nna bụ nwa ogbenye. Nwanne m, ụmụnna sọrọ ụsọ. Ihe ọbụla ị na-eme carry your ụmụnna ya kindred along. Ọ bụ na iji agari ofu na ịbụ ọgaranya kwụnye ọtụtụ mmadụ n'ọkụ na ụmụnna gị nye ụmụnna gị ka ha rie. Onye ka ọ na-abụ na ọ bụ na isi na inwekọ ego kpụnye ụmụnna gị efi ka ha bue taa ka ha wee kpọọ gị gịnị ogbu efi maka na nke ụmụnna gị riri ka ha ma. Ụmụnna gị bụ onye ga-abụ ọgbajuedere ha pụta n'igwe. Ọ bụkwa ụmụnna gị ga-ekpochi gị aja ma mbọsị eya chọọ gị afụlọ. Ị na-aka ụka akafu n'uche. Ị na-aka ụka chụọ ụmụnne gị. Ọ bụrụ na ịbụ nwaanyị sonye na ada. Ọ bụrụ na ịbụ nwaanyị anụtara sonye na inyom ọna ka o wee mee gịnị o wee zuo oke. Ọnya bụ na ụmụnna nwezuo akụ iro na-asị ana. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Cheta na ndị Igbo si na ọ bụrụ na ọnwụ egburu ji eji wee chụọ aja emesịa ọ ga-ebu ome maka na atụarụ ọmara atụarụ ofeke ọsọba isi n'ọfịa. Ụmụnne m ndị Igbo gidigidi bụ ugwu eze. Ndewo.